You're not from this village. That's why you don't know me. That's why you don't know me. Ask everybody. There's nobody in this village. Everybody knows me. Then do me. See, go and ask about me. JUSA. Let her go. Give it to the guy. Go or London or UK or Paris. Just say it. Just tell me what you want. I will do it for you. I will make you happy. America. Or America. Everyone let you come from UK. Imarama. As a gunge, you don't so. Just let me talk. He say yes. So be move. You can do it. Your life. Whatever. Imonyo, ele kona aga. Ota koseme. Ona katone me konyara. Na ota koseme ya fa ona oga for. So you go then happy aponya. Just Imarama. Nina twasi. Tuko Imarama. Ota koseme. Oga biko eweli we chere biko chere. Eweli we. Oga biko. Don't be offensive. Ele ihe di pa ka gụrụ jiri bịa nga agusoro. Gusoro in ordinary merodu. Kana nwanyị ọdọ gusoro. Gị chụrụ ụmụ agbọghọbịa abụọ shi. Iraq and Iran wụsa anyị ha na ya. Ha dịkwa anyị na hụra. Ya na akwa ya n'azụ. Ha gị tige ha ọgụ ha abụọ nọ nga ha na-alụgbuso ha ka mgbe ụkọchị gị pụọ bịa nga agbara ahụ harị. Ya nwe nwe gị na-eme onye ọzọ ntanzi. Haye mi. Akwụkwọ ọdọga gị n'anya. Niki na-emechiri anya. Ị na-atabire m anya. Ị na-atabire m anya mgbe ị na-ekote nsogbu ka ogoro gị ma ha na ọwụ otu ọ ga-adị. Ele ka ụra ata. Ka ụra ata nwanne da na-ele ka ọpara. Ke na-eriji akpụ. Debe ha na ya dị. Ya na nwa nga anya kụdo ke nwaanyị. Gị wụsa ha na-abụ nga ha nọ nga hụrụ ọga ha dogbuso onwe. Ọ ga chere godu. Ị na-achịgwa m na ọlọla nwaanyị. I'm not married. I want to be on a coat or the Mekonyara. Onye na-eme ka onyara igwelu go gbagbu kwe gị na-eme. Ara gbakwa go gbe ezinu logo by your generation. Onye na-eme ka onyara. Si lola ikwadi ya na lola nwaanyị. Nne m ojikwe nwaanyị o. Gị megedom pịam gidom na kwa m dọgbọrọ gị. Nwaanyị ahụ kwasa otu. Nge ha ka ha niile ha. Odukwe ezi anya ahụ ndị dị mkpọmkpọ. Ozugbo anyị digiri ya gaba ele ahịa ya gaba ụmụta akwụ ka a ga-akpọ blọk maka ihe na-arụ ọrụ mesi na ọrụ timbom gị hapụ blọk asị gị ga-akpọ kebụl na-akpọ nwa kpọọ ha kpụtara anyị nsogbu n'ime kọmpaụnd ele egosi gị ihe ọwala bekee wese ga-akpọ m aga ọsọ ga-akpọ gị aga ala bekee gị ka m na-ji na-ekwu ụka ọ ga-akpọ gị aga ala bekee British ịgbara German gbajise ya oyi nne m nga ị ga-enweta onwe gị ụgbọ na kemis ebe a ga-eme gị abọs onye ị hụrụ nga ọnwụkwa ọ dịkwa eji virginity egwu dama m na gị na onwe gị nọ nga virgin anọ ahụ ebe ị nọ ihe gbasara virgin ọwa akụkọ ochie unto you from the look of your look to the downward of your ihe ha nna akparịkwala m biko iwu bezin agwabe ha ka ihe na-anọdụ n'anya ụmụazị ibe gị nwere pọs na ndụ ha hapụta na merod ụmụ okorobịa mee ha sị ha mee ha excuse me ha gafere nkịta ụlọ ịhụrụ n'ụzọ megosị gị kwụsị udele kwụsịkwana gị kwụsị ya kpọga aga obodo oyibo ilekwanya na mkpụrụ anya ịnụkwa ushi n'ushi ngwe n'ushi apali ushi poverty gị guzoro nga na-ege ihe ntị n'olu ikpe enye anya isi kpukwu ego nye m egosi nyere o nye m egosi gị ụgha akpọ gị ụgha gị bịa ọga ihe ntị ihu m n'ụzọ akwụsịkwala m ọzọ. How many times would they tell you? I know how they went to choice. You just know. Man, you a polygamous, familious personality on here. You unpolished idiot. You know the Gananya. I'm making a broken cutter. What can be said?
ị na-emere m anya ote ka oke rasid nwatakịrị butere ị ga-ebo ozi ga-aga mọtarị ndị ka ị dọrọ na ya dị gana ha ogodochana you want to add more to it gị dem abụọ shi na ya dị ebe ọkụ na-enwu n'elu gị bịa nga gana biri filines eguzoro nwekwere shem na ndụ gị aga m na-akụrụ gị jọbụ Somo. Mike. Happy. See. Obosi ọzọ ifo m next time. Ifo m na-abịa ị na-esi balaka. N'ọnụ onwe gị. N'ọnụ onwe gị o. N'ọnụ onwe gị Chief Imo. Chifu n'ọnụ onwe gị o. Otem si elego. Maka iwu a polygamous imbecility personality on you. Iwu don beyond. There is Scally one. Iwu Scally one dị nwere ihe na-amaghị gị n'anya. Ọ maka na ọ na inwere shames n'ime anya gị ya wụ ihe na-abụọ si na mkpụrụ anya gị na-abụ nke na ka ọ na ihe na-anọ gị n'ime mkpụrụ anya nwụchi ike ịpụta ahụ ote gị hụ nwaanyị ote kwụsa ihe ya n'ụzọ kwuori okwu ị kwesịrị ifes the family problem ị dọrọ na ya ịbịaghara nga abịa gụzi ị ga-akpị ya ga obodo Igbo ledile nkata na amazon na ebuteli udele mmiri mara ị ga-akpị ya ga obodo Igbo ị ga-eme ya first lady ma wụ last man dị ka gị ga-eme mmadụ first lady na m iwe onye ụgha aha nna gị ụwa ụgha gị were ahụ ụgha so onwe gị ahụ metụrụ onwe gị ebere nwoke Mbaise mere onwe gị ebere hụ na-akpa otu narị hụ na-akpa ha kpata nkọta ọrịa anya nye m ego si nyere na ya dị ọwụ ime gị galuo lai bọmbụ kpọtawa oge plantain ogologo gị guzowe ya oche ojoro anyị toilet oru mgbe a ga-akwụ ụgwọ ị gaghị akwụ ụgwọ gị gị na-achọ ndị ikpe aga obodo Igbo ma ji ụgwọ 400 naira na ya dị agwachakwala gị omụnwa beware me onye zere m o beware me o If I'm not village, and impossible from na boss. Impossible from na boss. Because you can make a village, I can make a village. Don't worry. Who go boss as bingo. And I hear onye security. Hey, who some who go boss? You get men? Who go boss? Ele him get job boss. Mgbe ụmụ Israel hụrụ gorilla n'ime akwụkwọ nsọ abara ha ọsọ m ga-eji ahụ ga-agba ọsọ na iwu jidasin karọt m ga-eji ahụ ga-agba ọsọ mmike gụnwe ịtụgo onye ị ga-anwụ n'aka esi m n'ite ofe nne gị bịa mgbe ị na-amadị ebe m siri bịa esi m n'ite ofe nne gị bịa iwe anụ ọzọ ere gawa enwedị ihe ị ga-eme nwoke Mbaise hụ na-akpakpa gị wụrụ onye Mbaise ahụ m onye ekwe arịrị adị ekwe arịrị ị ga-anyesi ihe ọdị ị ga-eme ịtụwa mma na ime kpọlata ya na ya dị ha na-alụ anya ọzọ ebido enwere ihe ọzọ ịdị mma that is the only thing you can do. Yes. You think say they wise? Stop wrong of me. They never leave you. Anụ ọzọ ụmụazị ibe gị nọ na workshop ịbịa gụzuo na burial ground etu iwe onye ụgha egbelu gbagbuo kwego egbelu gbagbuore m gụ iwe onye ụgha mafọ agbọbịa nkobo nwoke ọbụla ị hụrụ n'ụzọ gị kwụsịrị ya ịnụdụ usi ngwe na ahụ ya n'ochi nke poverty stinking alleviation ọ ihe ọwụ ya guzoro nga gị bịa mgbe na-aṅụ ị ga-enye anya isi ga-eji ekpugo taịkwa na asha aboki aga m na-eme gị strọt ngwa ụlọ m hụrụ gị rasị mme gị strọt until ị ga-etinye peace n'etiti ụmụ winch abụọ shi ịbịa kpọta ya na ya da na-eji arahụ ha abalị ọbụla unu ga-etiga chi ehu ụkọtọ gị ghara eme na gị tụwa ha onye ka ime bute ahụrụ anya na ya dị abụrụ 3 trouble it oughtn't to work nonsense ike ga-eme m ọ gwara nwa agbọbụ ihe na-ejiri n'anya onye ga-awụ ya na-enwe okorobịa anya ọgụda ama ma akpa ya ọ dịkwa ara ya kwụrụ hapụ gị ihe ogologo ọ bụrụ ihe ogologo ka na-eri ugbu a Jesus is Lord. Look into the beyond. Ya akpa onye ọmara ma ego ọnọkwa. Stupid thing. Na me they go buy fuel for. If you like, buy kerosene. Okay, welcome, sir. Nonsense. Walk, oh. Go and walk, oh. Oh, go and walk, oh. Gakwa ga arụ. Ụmụazị niile nọ n'obodo na oche ka ị na-apụ ha. Emere gị na ụmụazị ndị ichere onye ka ewu ụmụazị gị guzobe ya. Emere gị na ụmụazị gị na-ebreak virginity. Ka ọ bụla ị hụrụ gị nọ na virginity ya laa ya n'iyi. Gị hụ onye kecha na virgin ka ewu bezin ote ka o wuru oge. Olulu ọnwụ ka ekwesị biri between her legs. Gị kwokpu isi ugbu a ga laa n'ike. Nwachi ka
ka ị na-eri ndị ọzọ la free onye m hụrụ onye briefcase o apam sụ ụmụokorobịa na-egbu ogu pararam pam pam gajụrụ ajụjụ ya amakwa m onye ọwụ ọkwa India ka o si